Igbo mụrụ nze mụọ ọzọ ka ife na-eme ekene m unu ka etu ose adị. Okay, ebe nnọkịta ha bụ one of the treasures anyị nwere n'ala Igbo ahụ, ụfọdụ n'ime anyị na-amarọ na anyị nwere ya. Ịghọta, ebe nnọkịta, this is one of the treasures anyị nwere n'ala Igbo ahụ, nke bụ na anyị nwere onwe anyị sef amaghị, ụfọdụ n'ime anyị amaghị na ife a dị ebe a, na anyị ebe a dị na. This is one of the buildings, if not the only building fọnụ during the 1967 to 1970 Biafran war anụrụ na anyị ebe a kịta. Ife niile ịfụ na-abụ mgbọ egbe, ife niile na-afụ kịta bụ mgbọ egbe, ihe niile na-afụ na building na niile. This is the handwork of Nigerian soldiers in the war during the 1970 war. This is their handwork in water. Many of us are this is the only building fọnụ mma kapọnụ since 19 that day anụ war till now. And ọ bụrụ na ịbụ ezigbo onye Igbo, ọ bụrụ na ịbụ ezigbote nwa afọ Igbo, ibi ebe a o nwere nnukwu goosebumps ya nwoke na-alụ. Maka ọ bụrụ na ịbụ ezigbote nwa Igbo blood, ịbịa this place o nwere nnukwu goosebumps ya nwoke na-alụ. And imetụ aka na this wall, ọ bụrụ na imetụ aka na this wall nọrọ nna ya begodi ekpere, ihe anụ godi akwa ụmụnna anyị nwụrụ during the 1970 war. Ọ bụrụ na ịbụ ezigbote nwa Igbo. So ife a kwesịrị ịbụ a museum, ife a kwesịrị ịbụ a national treasure, kwesịrị sef isefgard ife a na-abịa ekiri na-akwụ ụgwọ ekiri ya. This is the only building fund. So ọ bụ na ị chọrọ ife ihe a, ife ha na Savoy nke Ọnịcha, Jideofor Street, ịfụ ha anya ife ọ ka dị ebe a. And ọ karịkwa stronger than ụfọdụ nọkịta aka dị. Rest in peace to ụmụ nwanne m nwụrụ during the Biafran war. God is our strength.